Gobi Igbo ekene m onye chiri ya zere na-abịa n'obodo anyị na-anụ ụwa niile wee sị ka anyị bịa ka anyị malụ ka ya bụ obodo si ka na onwe otu nwanne anyị nwoke ụkwala amamife ime echiche wee sị ka anyị bịa na nke ka anyị jụsi ya maka anyị na unu gezie ntị unu ga-anụ ka anyị si bịa nna anyị ekele gị biko na nke ụka anyị gara wee na-asị ka ikenere anyị Igbo na-ege anyị ntị ekene m Chioma asị m na Chineke na-agọzi ife dị mma ka Igbo ga-abụ asị m ọ chọbara ka ọ ga-eme Igbo aka bụkwa na ọ na-akpọkọ Igbo bụ Igbo si na onye nne ya bụ odogwu na abụ odogwu maka na Igbo bụ nna anyị ọ na-asị Igbo bụ Igbo ebe enye onye nọ nke ọ ga-eri akọkwana ya ekpere nna ekpere Igbo bụ na ọ bụrụ na anyị zụchaa nwa na nwa anyị ga-enye anyị nke ahụ maka na nna anyị fa na-ekwusi na chi ekwekwana okwute azụ ya iru ya ka ya mma n'ọka okwute azụ iru ya mma nya Igbo bụ Igbo okwute azụ anyị aka na iru anyị mma ọ na-asị na ife ọma ya emere Igbo ndụ unu ga-adị ga-adịkwa na anyị n'ọnụ maka ịgwakwa afọ m bụ Chief Ifemeka Nwoke Ogbuefi Eze Nyanwu na ọ bụ nwachi mere eze a na-etukwa m Omeka nne ya nke abịakwa na ide mmiri South echiri m ọbata ife adị nke ide mmiri ya echichi ndị a onye ntị n'ọnya bụ ihe a ugbu a anyị ga-ege ntị nke ọma ka ọwaziela anyị onye Akwu-Ukwu maka ya bụ Akwu-Ukwu Igbo ndị ọma na-ege m ntị asị na-ekene m maka na asị na nwata ntị juju ya na-anụ abụ m ezi nwa afọ Akwu-Ukwu na nna m kọrọ m abụrụ okwu asị maka na asị na ife ụgbọ butere na ife isi butere abụrụ ofu Akwu-Ukwu bụ nna anyị bụ ji nta ka ọ bụ onye na-agba nta ka ọ bụ
ọ gbajidoro nke afọ o bata n'obodo a bụ Akwu-Ukwu maka ihe o ji bụrụ Akwu-Ukwu ka anyị na-achọ ka anyị kọwalụ ọnụ anyị ji zaba afọ abụ Akwu-Ukwu. Ọ batara ọbụna nnukwu akwụ dị ebe a maka nnukwu akwụ bụ ebe nnukwu ọfịa kwụ na ndị ebe nnukwu ife dị. Owe ochie si na akwụ nke a dịkwa ukwu. Ya bụ nna anyị wee bata na Akwu-Ukwu wee lụọ ụlọ ọ lụsịara ụlọ ahụ bili obido nụọ nwaanyị maka afa nwunye bụ Ọla bidozie mụbara ya nwa ọ bụ etu a ka nna anyị si Akwu-Ukwu onye ji nka nna anyị isi na nwoke a na-akpa akwụ n'ọnụ nwaanyị apịa wee sị ka m jụọ ka mma amanya bụ ọla ahụ n'ọnụ Ọla a na-ekwu okwu ya natara ụmụ ite naanị ọ mụtara Akwu-Ukwu ka eji nwe Akwu-Ukwu ebe iteghete. Nwa izizi o bụ ụzọ mụlụ Akwu-Ukwu ya ka a kpọrọ ụmụ Ojuoba. Nwa ịbụọ mụrụ Akwu-Ukwu bụ ya ka a na-akpọ Akama. Nwa nke ịtọ ọ mụrụ Akwu-Ukwu bụ ya ka a kpọrọ Ekele. Nwa nke ịnọ ọ mụtara ka a kpọrọ Ụmụ Igbo. Nwa nke ise ka a kpọrọ Ụmụaka. Nwa ya nke isii ka a kpọrọ Amaoye. Nwa ya nke ịsaa ka a kpọrọ Ụmụjimọfọ. Nwa ya nke ịsatọ ka a kpọrọ Ụmụ Eziisi. Nwa ya nke iri ka a kpọrọ Ụmụnna ya Akwu-Ukwu ebe ite n'anya. Ọnya bụ ụmụ ite naanị ọ mụrụ Akwu-Ukwu. Anyị ji onwe Akwu-Ukwu ebe iteghete. ọkwa na Akwu-Ukwu amụtara nnukwu nwa. Ọ mụtara nnukwu nwa nne. O si na Akwu-Ukwu a bụ nnukwu obodo. Akwu-Ukwu bụ nnukwu obodo ka ọ bụ maka na asị na obodo na-ezuru ebe iteghete abụrụ obodo. Mana Akwu-Ukwu mụtara ụmụ ite naanị o ji bụrụ ebe mba o ji bụrụ Akwu-Ukwu ebe iteghete ụmụ iteghete ka ọ ya na ọ bụ nnukwu obodo ka Akwu-Ukwu nnukwu mmadụ. Akwu-Ukwu abụrụ obere mmadụ. Dịka obodo a nwoke a na-akpọ Akwu nwere ife eji mali ya. Nna ya ukwu a sị nka njikwa gị na o nweta isi ekwu okwu mgbe a na-akọwa ya gbasara ekwute maka nkụzi ya bụ iji kala ife eji akpọ ya
ya bụ osisi afọ bụ ijikala nna anyị kwudoro na akwụ afọ dị ukwuu ọ na-abụ ojecha ọbata o merụ ka anyị mata na ya bụ osisi dị ukwuu mata ka anyị mata na ọnya bụ osisi kedoro ya mata ka anyị mata na ya bụ osisi afọ ebe ya nọ wee malite ụwa ọ bịa lụta unu ananya ya bụ afọ osisi ahụ ama mkpụrụ wee were osisi ahụ wee mee ya bụ ijikala afọ na ọ na-abụ onye ya echi igwe na na-akwụ na ife oya echi bụ igwe ijikala n'ọnya bụ na anya bụ afọ osisi ahụ ọ nọ n'ime efu maka na ọkụkọ ara elofu onye kwere ọdụ na nna anyị merụ na osisi ahụ ọ nọ n'ime ya wee zere afa ya anyị o debela anyị na igwe ọbụla anyị ga-eji bụ igwe ijika ya bụ na igwe izizi chiri na Akwu-Ukwu igwe ijikala wa ndewo kịta ka m ghọtara ihe maka ọ na-abụ nnọdụ anụmanụ akwa ijika na-asa ezi nkebe akwa ijika wee kwue n'ụbọchị taa tụọrọ m azụ wee ọra n'eze igbo mma mmanụ ọ na-anụgo osisi a na-akpọ ijika kpatara eji akpọ ijika ọ nọrọ ya n'ọnwa nna ya ndewo